Nọ n'ọhụla ya egbu. Ọ bụ ya ngụ. Kaleka ngụ. Ngụ ya ziri. Kaleka arị. Ara ebule. Kaleka ebule. Ebule ọkwa. Kaleka ọkwa. Ọkwa bụ uru. Kaleka uru. Uru bụ ụgbọ. Kaleka ụgbọ. Ụgbọ bụ iche. Kaleka iche. Iche nkele. Kaleka nkele. Nkele ọma. Kaleka ọma. Ọma eshusha. Kaleka eshusha. Eshusha Igbo. Kaleka Igbo. Igbo nwata ekpere anya ụnụnụ nchọta ncha arụmọ na-eze ọta mkpume ngologo ọnụ. Elu. Oya. O nwere akụkọ m ga-akọ n'unu. Akụkọ maka unu mara azụmbekwu dịrị nkawara nkawara. O nwere ụbọchị na ụmụ ụmụ anụmanụ jekọrọ alụta nwaanyị n'eluigwe. Be he zagbere ha, be mbekwu si na nke ya bụ unu niile. Ọsọ ụmụ anụmanụ ha enyi igbere eshu ma ha wee jegide n'ohebe enweghị eshu. Na anya iya eshu na ha eje na abara akpata nri na-asị unu niile paa rie. Na ọsị na nke ya na ha ka ya bụ unu niile na ya na-apa rie. Akpata mmanya asị unu niile paa rie pa aṅụma na ọsị na ha bụ unu niile na ọpa aṅụma na ọbịa bụ akpata na ahụrụ mgba gaja ala be ọrabụ ụmụ anụmanụ were iwe ọrabụ onye gbaliko na ọlịa tụrụ eshi nke gbalire onye gbaliko na ọlịa tụrụ nke gbalire bụ họrọ apịa bụ apịara gbaliko bụ ọ sịrị abịa apịa na ọ bụ gị si nwunye na ọbịa dọba na bed dọba na eledan garụ eshi na ọ daja ma ọ dakọrọ n'elu ihe bụ apịa sịrị ahụ latụrụ eshi nke gbalire bụ apịa larụrụ si nwunye ya na mbekwu sọbụ na ọbịa wụsị na okwute na adaja ma adakọrọ n'elu ihe bụ ọ daja dakọrọ n'elu bazị ya pịarimiri be mbekwu ha ejide kume njila njila anya chite n'ofu ya bazị ya dara anya dịrị nkawara nkawara. Ya jekokwe nke ye. Ya jekokwe nke ye. Bee shi gata. Sụta ya munyi. Bọsị ya n'ọdọga. Bọsị ya tee nkọchara. Bọsị ya n'ọdọga. Bọsị ya tee rụgụrụ. Bọsị ya n'ọdọga. Meworo ọba nene. Taya nọ munyi. Bee nụnụ ja anara. Bee nụnụ ja akpakwuru. Bee were ọba nna ya. Taya nọ munyi. Bee nụnụ ja anara. Bee nụnụ ja aṅụma. Nara were ọba chikpo. Alite o, alike zọcha, alike zọcha, ee nụnụ ja anata ndegele o. Ndegele nwadike na akụdore, nwadore na-ata, nridore, nwadore na-eri. Ndegele o, ndegele. Elu. Oya, Elu. oya. Nwere akọ m ji akọ nụ no. Kọbaza. Unu mara ịkpata n'ọnụ ugodu doji. Ọ bụ ifu m ugodu n'ọnụ ya na doji. Anyị amago. Okay. Ụmụ anụmanụ na-eje akwụkwọ. Ụmụ anụ ifumanụ mbụ ụmụ anụmanụ ga na-ejere akwụkwọ. Ha ga-abụ ha juo mgbe ha na-eje akwụkwọ nọ ga-abụ onye nkụzi ha abụọ kwasị ha jumese na ha le gabe ah na-aja aka na-aja aka na ugodu eze mụ bụ mbụ mụ bụ mbụ n'ugodu eze alarịrị ka elu mụ bụ mbụ mụ bụ mbụ mụ mbụ ajụm onye ọzọ edeme ehihie ọzọ ajụm ahụ n'ugodu mụ bụ mbụ mụ bụ mbụ mụ mbụ ah nne m ji azụta na azụta ajụm onye ọzọ o jumana ka ha etọbụ ugodu see ya gaja asa gbasa ugodu mgbe ọma ebe ị na-esi ọnwụ ruo zamalek Bụ ụgọdụ ụzọ amara bụ ele lafụrụ ọchụ ha lechiri bụ ụgọdụ echiri ọchụ were ọnụ wokwo mere bọọdụ ya mere ebifu m ụgọdụ n'ụgọdụ na mgbe na-ebifula ọnụ ya ada oji na mgbe ọ zara Blackboard. blackboard bụ okworo ọnụ na bọọdụ ojii wee ọnụ okwome na ọnụ ya ga-ada oji ya bụ ebifu m ụgọdụ n'ụgwọ ọnụ ya ada oji ụgọdụ na-ebifula ọnụ ya n'ọnụ ya ada oji ya bụ ịkpatara ya nke m dara aga ma nke ngwere kwuru. Elu elu, o nwere ofe akụkọ m ji akọ n'unu. Akọ maka gịnị? Akụkọ maka ekworo nwunye ji. Nwunye ji na nwunye ji dị mmadụ ịtọ onye keletara mgbe ha niile ga-ebu mgbe ha na-aza afụ keteke mgbe ji ha jegiriri ashwa je kpashwa gote anụ kechite ya woo lata were wojenu enya kese ngwugwe tọ sọsọ na bụ anụ dị na were jenu mgbe m na-anị onye nke ebe enya ji akpagbome bo were anụ nfuwo naga enya ji be okechitere ngwugwu efukefu were woo jee n'onye enu ọ ga na-ayọ na-eji evulete n'ihe owokwomere onu woo jee n'onye onye enu ohebo oya onye ọgbọghọm ya ga na-ayọ na-eji evulete n'ezigbo ihe orugachi bọrọ onye nke eme nke ọyọma ọ ga na ọ sị na ọ chọghị ma ọ mara na ọ bụghị ihe ebe ewetene ọ ga na ekoye na-evute n'ihe onye nke viri anọ na-ekoye na-evute n'ihe onye nke a ga-ego ga ebe shushu efube kechiri họle ga na-ekoye na-evutere ihe ma o nweghị ihe dị na ma bụ ekworo nwunye ji na akpata na ọ bụrụ na ha niile na-eri na ofe afere na ọ ga-abụ ọgote ihe oke ya etọ ma onye ga m na-abụ onye ọ nọrọ okwu daa kpowere anfu osomeghe menyachara ha niile red.